ndebe anyị bịakwanụ ka unu nụrụ ka late Chief Emmanuel Iwuanyanwụ ọhaneze ndị Igbo President General bịanụ ka unu nụrụ ka o si wee kee akụ na ụba ya n'ebe nwunye ya onye nke a na-akpọ Lolo Francis nke bụgasị na onwe gasịrị iwu o nyere ya ebe ahụ wee na-agwa ya na ọ bụrụ na ọ chọrọ iso wee keta akụ na ụba ya na ọ ya asọ ife dị etu a and na ọ ya emekwana ife dị etu a na ọ ya akpọbatakwa nwoke ọzọ n'ụlọ be ya nwoke ahụ ewee nọrọ n'ụlọ ya wee na-agba ya sansurugede nke bụ na nya bụ ife tinyeziri ọtụtụ ndị mmadụ na chọọchị ọchọ bịakwanụ ka nke ọrụ ụnụ ka nya bụ ife si wee bido dịka emere ka ndị mmadụ mata na former president of ọhaneze ndị Igbo late Chief Iwuanyanwụ dịka onye ọkaiwu ya si wee gụpụta ka o si wee kee akụ na ụba ya on June 16, 2025 nke bụ na nya bụ ife etinyere ọtụtụ ndị mmadụ na ọtụtụ ajụjụ ebe ụfọdụ na-asị na fa sọpọtụrụ ka esi wee denye bụ ife ebe ụfọdụ na-asịkwanụ na fa sọpọtụ họkwanụ ka esi wee denye bụ ife ma na-eme ka ndị mmadụ mata na late Chief Iwuanyanwụ n'ọnụbugokwa nwaanyị ọbụlọkwa onye anụnwa bụkwanụ first wife ya onye ọnụ na-afụ ebe a kịta bụ second wife ya nwaanyị nke izizi ọ nụrụ fanabụ ebigo for good 40 years and ka fanabụ nụrụ anụmdi na nwunye fa bifo nwunye ya wee bido wee yaba ahụ wee nwa n'ọya a na-akpọ kansa n'ife gburu first wife ya na after 2 years ya bụ nwunye ya ji wee nwụ o wee nụọ nwunye ya nke ebe onu na-afụ ebe anụnwa onye nke dịkwanụ 26 years o wee bụ na nwunye ya abụ oyi nwunye ya nke nwụrụ anwụ nya enyi nwaanyị nwunye ya nwụrụ anwụ nwa ya ka ọ na-anụ nke nwaanyị onu na-afụ kịta ọ nọziri the second wife bụ ife onu na-afụ nke bụ na mgbe ọ chọrọ ịnụ nke nwaanyị anụnwa na ụfọdụ ụmụ ya bụ Iwuanyanwụ asọpọtụ ha ka nnafa nụkwa anụ nke nwaanyị a ebe ụfọdụ na-asị na Iwuanyanwụ ekwesịghị ịnụ nke nwaanyị a na eji fanabụ na ọ dịghọ mma na Iwuanyanwụ dịkwanụ 72 years ebe nke nwaanyị anụnwa dịkwanụ 26 years na ọ bụrụ na nke nwaanyị a kwetalụ ka ọ nụba papa fa ịma na nke nwaanyị bụkwanụ onye bịarụ ka o rie ebe ọrụhọ nọọ maka prọpati papa fa ka o ji wee kweta na nya bụ anụmdi na nwunye na eji fanabụ abụrụ ofu onye ka eme ka ndị mmadụ mata na nya bụ Iwuanyanwụ a na-ekwukwanụ na ọ bụrụgokwa onye nwụrụ anwụ kịta anụnwa nke bụ na bifo nwa na odere ka a ya esi wee kekwanụ nya bụ akụ na ụba ya nke onye ọkaikpe ya a na-akpọ Barrister Chukwuma Ekomalụ bụ ife mee ka ndị mmadụ mata na ọ chọrọ ịgụpụta ka nya bụ late Chief Iwuanyanwụ si wee kee akụ na ụba ya n'ebe ezinụlọ ya nọ on 16th of June 2025 wee na-agwa nwunye ya nke ebu anụnwa na ya na-echikwa ya echichi na ọ bụ na ọmanọya da ala ọtụ n'azụ na ọ bụ na ọmanọya da akpọbata ụmụ nwoke n'ụlọ be ya fa nọrọ n'ụlọ be ya wee na-ala ya ọtụ ma ọ bụ na ọya eje nụa di ọzọ nọrọ na be ya na prọpati ya sudo ike n'elu ya nwoke ọzọ wee na-ala ya ọtụ na ya dodokwara ya aka na ntị na prọpati ya anụnwa na ya emetụkwana ya aka na ya ekpudebekwana ekpudebe mana ọ bụrụ na ọmanọya obee dịka o si wee de nya bụ ife nya instrọkshọn o nyere ebe anụnwa na ọ bụrụ na ọya eme ife o kwuru ịma na ya bụ prọpati na ọya eketa ya mana ọ bụrụ na nke ntu anụnwa a na-atụ inu asị di nwaanyị ajadua ya esi n'inyi ya wee kunyite ka nwaanyị nọrụzie n'ụlọ be di ya wee na-agbazi iche na mmadụ be ewu na nke anụnwa na ya bụ nwoke nwụrụ anwụ ya esikwa n'ọnwụ kunyite wee were mgbe ajara ọ pịalụ nwunye ya ọ pịalụ ma nwoke nwa akpọbata n'ụlọ oke n'ọsọ ngwere n'ọsọ ka anyị gezie ife ya bụ lọya ya kwukwanụ ka esi wee kekwanụ ya bụ ife ka ama na nwaanyị ya ekweta na ọya ejela ọtụ n'ilo ka ama na nwaanyị ya ekweta na ọya alakwana nya bụ ọtụ ka ama na nwaanyị ya ekweta na ọya anụ di ọzọ na ọya ekechikwanụ mgbalagadi ya nọrọ n'ụlọ be di ya ka ọ na-abụzi na ntu anụ nwa ọya ekweta na ọya anụ di ọzọ ọ na-abụzi na ọya eje n'ilo na-ala ọtụ ka ọya ejizi kukumba ka amụlọba nwaanyị ka dịkwa yongo ife ọdụkwa wee nụ di ibu 26 years and ọdụka ofu mkpụrụ nwa nwoke onofụrụ ebe a bụ ife ọ mụtalụ ọ na-abụzi na late Chief Iwuanyanwụ nwa ọdụzi jelos nke ntu a ọ na-akwa akwa ọtụ ka ọ na-akwa akwa ọhụ ka mgbe ọ dị ndụ ọ hapụrụ ife ọya dị na-echegodu maka ọtụ nwunye ya na ọ bụrụ na ọnwa so nwoke ọzọ ya abịa wee na-akpọwarị nwunye ya na-abọwarị nwunye ya okotori igba enyekwa ụfọdụ ndị mmadụ ohere faya akpọrụkpọ nwunye fa wee naba ana mmụọ enyekwa ụfọdụ ndị mmadụ ohere faya asịkwa na ọ gbakwa sọsọ faya anwụ na asị kpọnyefa nwunye ya ka ọ kpọrọ wee naba bifo nwoke ọzọ abịa na-adawara ya na-akpọwarị ya onye dere ụdị wiil a ọdụ unu ka ezumike adị ebe ahụ ọ nọ ka ọ nọ ebe ahụ na-eche na nwunye ya oya ekweta ka ọ na oya ekweta ka nwoke ọzọ ya daala ya ọkwa ụdị onye a na-esi n'ọnwụ kunyite kwụrụ n'elu windo na-enyi nwunye ya ka ọ maa na ọlala otu nwa nwoke batara ebe ahụ ọchụ ya nya ọ chụgide ya nwaanyị nwa na ezumike ya dị na ndụ ya
jealous dịkwa egwu ka love ka a ya akpọ nke a ka iti mgbaka. Nwoke wee na-akọwa na o nwere legacy house o nwere nke dịdebelu along Port Harcourt Owerri Road nke dịdebelu near Magacy House, na nwunye ewere nya bụ ụlọ sọsọ nyanwa wee sịkwa ya na-enwere shia nke o nwere n'Oji Estate ya na Nazi nke o nwekwanụrụ n'Imo steeti, na nwunye ya ewerekwa shia ebe ahụ wee werekwa nya bụ legacy house nke o nwere na along Port Harcourt Owerri Road, kama na with one condition ka o yeji wee were ife anụnwa na ọ bụ na ya ekweta na ya bụ nwunye ya forever and ever, ịma na ya ewere property niile a wee hand ya over. Mana ọ bụrụ na o kwetaghọ na o nwere ike echi niile o werecha property a o sị ka o jee nụọ nwoke ọzọ echi niile wee nọrọ n'ụlọ be ya wee na-ala ya ọtụ wee kpọbata nwoke ọzọ n'ụlọ be ya, nwoke ahụ ewee nọrọ n'ụlọ ahụ wee na-ala ya ọtụ n'isi. Na nyanwa bụ chief nwụrụ anwụ aya ekwetakwa na nke a, na nwunye ya hapụ property niile ahụ na ya drọpụọ property niile ahụ nye emetụkwana ya aka, na sọsọ na o metụrụ property ya aka abụ na ọ ya anụ di ọzọ na ọnyanwa bụ late chief amana ọ ya abịazi na-ala ya na nlọ ka ogene na ọnya ka o yeji wee were property anụnwa. O wee sịkwa na di ọkpara ya na ọnyanwa ya eketa ụlọ o nwere na Abuja na onye abụnya ketara nke ahụ, and na o nwere ụlọ o nwere na London, na si lee nya bụ ụlọ na ọ bụrụ na ele ya na 60% ego eletara na nya bụ ụlọ na si were ya wee zụọ obele nwa ya anụnwa n'ụgwọ akwụkwọ. Ọ dị ka obele nwa ya ahụ na-afụ ebe anụnwa, ọ dị ka ọnyanwa nwe ya bụ 60% for education ya ka e wee zụọ ya n'akwụkwọ. O wee sị na 30% n'ime ya bụ diọkpara ya bụkwa na ife ya were ya, na 10% na ya na ezinne ya were ya ka o wee nwetakwa n'ụlọ ọzọ o ya ebikwanụ na ya. O wee sị na o nwere ụlọ o nwere na Oji Flyover na si dozigharị anya bụ ụlọ ka e were ya wee melụ ụlọ ndị charity maọbụ wee were ya wee melụ community service, nọ ife a ya eji nke ahụ wee mekwanụ. And na property ndị ọzọ o nwere na Abuja, Imo steeti na ebe o nwegasịrị property ndị ọzọ gasị na ụmụ ya 5 ya ekezi ndị nke ahụ ya na ya ekekọtazi ndị nke ahụ ọnụ, na enwelozi nke bụ na onye anwe iche maọbụ na onye anwe iche. N'okwu ntu anụnwa ka late chief Iwu Anyanwụ si wee ka akụ na ụba ya ndị mmadụ na-ajụzi nwunye ya nke ebua ọ ya anọ ka ọ na ọ ya anọ ka ọ ya sị na ife nwa na-akọ ya ọkọ na ọ chọkwanụrụ onye ya da akọ ya ife ụkọ na ọ ka dịkwana yọngụ, ka ọ na-abụ na nwoke anụnwa na-azọ otu nwaanyị nwunye ya mgbe nwunye nke izizi nwụrụ anwụ ọ gwara nya nwaanyị akpọbatazi na nwaanyị ọzọ nya anụ na nwaanyị ọzọ nya gbachie amụ ya nya jezie n'ilo na-eme, mana nya akpọbata na mmadụ, mana nya nwa anwụgwe kịta maa na nke ọ nụtara ọfụ na nwoke ọzọ ya abata bịa gbu ya sa nsogbu gede. Tụlekwa na ya ife o kwuru ọ dị mma ka ọ na ọ dịghọ mma. Ekene m.